Pleasure Hotel bụ n'ebe anọ. Pleasure Hotel bụ n'ebe anọ. Pleasure Hotel bụ n'ebe anọ. Anyị ga-aga na Pleasure Hotel, ebe ị ga-enweta onwe gị, ebe anyị ga-aracha aka, ebe anyị na-amịcha aka. Ijikwa ego, nwanne m, ijikwa ego. Aga m eburu gị point and kill, kpọrọ gị okoroko, ụgba na-abacha akwọrọ akwọ. Isiokwu bụ ijikwa ego, nwanyị ijikwa ego. Pleasure Hotel bụ n'ebe anọ. Pleasure Hotel bụ n'ebe anọ. Pleasure Hotel bụ n'ebe anọ. Aga m eburu gị isi ego, bunyekwuo gị ngwongwo, nkwụ ọcha na mmanya ngwọ dịkwa ya. Isiokwu bụ ijikwa ego, ijikwa ego. Pleasure Hotel bụ n'ebe a. Aka dị onye mmotie n'isi, onye ọbụla chọrọ ebe ọ ga-aka mma, mana ihe ị chọkwara nụ ka ị ga-afụ. Pleasure Hotel bụ ebe anọ. Pleasure Hotel bụ ebe anọ. Pleasure Hotel bụ n'ebe anọ. Pleasure Hotel bụ n'ebe anọ. Pleasure Hotel bụ n'ebe anọ. Onye ọbụla na-achọ akara aka ya, onye ọbụla na-achọ nkọ ga-etinye n'akpa, ọsọkwa onye nwe ọrụ ya gbara aka. Pleasure Hotel bụ ebe anọ. Pleasure Hotel bụ n'ebe anọ. Ka akụkọ iche enu, nye m ego nsị gị jide. Ma ihe mere, achọrọ m nke m, ma ị chọrọ ka m gwa Uju. Manija, adị m agbara gị ọsọ. Agbago m gị, ana m ahụ ịsọ m, ka ha bịa oge ọzọ biko. Nsogbu adịọ ka ọ dịzi otu ekwuli ya izu ụka ọzọ. Ehe manija, biko bịagodi ka njigode gị. Eziokwu ị na-achọ ịkwụsị ụgwọ ọnwa anyị maka na ego okpuchufu unu. Nwa aya fridge ka ọ dị n'o. Abalị ọkụ, alụ na ọfụma. Egodo m ki ebe a m na-alalụ. Abụọ n'otu. Ka efe na-emebe a? Manija ka ihe ahụ ebe a. Ga n'otu ihe a. Chineke raised to power 2. Nne-gwa m okwu. Onwe ihe anyị na-aga ahụ na họteelụ ahụ. Da nwere obi o. Onwe ihe anyị na-aga. Ozugbo. Ukwu ile ya na-agba, ị na-ebugharị asịrị bagharị. Ka ihe ọ ada. Hai! Nkwale nke bụzi nke. O tegokwa na anyị pụtara. Ịma na mmadụ enwezi efe maka odogwu ma anụwa ọpụkwago n'ọzọnụ. Ọ na nwere ike ịbịanụ. Na bịanụ o. Ọ dị mma. Ana m eche. Okay. Ọ dị mma. O nwere otu a ga-esi mee ya. Mana onwe onye ga-ama maka m. Eziokwu. Ihe ga-eme bụ na ị ga-achọ ibe ego dozie ego ahụ. Ọ ya dịka sị na ọ ya wadosa ya chefuo ya. Wee ga-etikwara ya onye ime ya. Nna asị ka weghachi ego a nye onye nwe. Pleasure Hotel bụ n'ebe anọ. Onye biko bata. Manager. Afụgo m ego ahụ. N'ebe? N'ime ụlọ anyị n'akwụkwọ akpa m. Ọ dị mma. Ama m na mba ahụ bara rụrụ ọrụ. Onye wetara ego ahụ weghachikwara ya. Ọ bụ tanwo na onye wele ego gị.
ewechala ma mgbe ọzọ dosa ego gị ọfụma mema ebi edosi ya wegi ọ na-akụ Hey, Uju. Uju. Sir? Ọwụ mba ka mba. Ma ahụ sị na mma kwụsị ụgwọ ọnwụ m. Ihe awụ ihe m che n'obi m. Ihe aka m kala ime. Ọwụrụ mba. Thank you, sir. Ejo hotel bụ ebe ejede. Amakwa na uche onye enye akpa asụ nri onye ọbụla na-azọkwa n'onwe ya eburu gbatue Leisure Hotel bụ ebe anọ Inja hapụ m ebe a sọsọ m ebe a. Mana aga m ejerere agwara m ebe nna na-abịa na ndị chịta akwụkwọ ọ bụla m eje ọ ga-elebanye anya na nkwe mana Nshọ na ị ga-abịa ọsịsọ. ọmụma aga m eme ihe ọbụla ka m fụna mụ na gị rahere n'ehila wikend a nyere ha ego niile mgbe ọbụla ị chọrọ ịgbada ala mụrụ nkwụ riri nri ọmụ na nkiri esa nkiri obi onwa m Bịakwa ọsịsọ m ga-eji ebe na-eche ego. ọkwa gị ka ndị mere ihe Sọmaga nọ nkwa ebe ndị a. nwe ihe Nna achọ m ịfụ ọsịsọ. ana m abịa ka m jee m ọsịsọ Ọsịsọ. ana m abịa N'ike egwu. Nnọọ. Ndo. Obi ute. Nsị ka m kene gị n'ihe mere taa. Ihe na-ekwuzi. Obi dị m ụtọ na ị mere ihe ị kwesịrị ime. Kagawa. Nne. Leisure Hotel bụ ebe ndọndọ egwu eji bịa onye na-ebe a biko weta m ngwa ọzọ biko nke a na-agwa mana nsị bịa ihe m ji ebe a wụ dọla ọkụ na-ewe dọla ebe a ihe anyị na-ebe ahụ ego Naịjirịa naira mana onwe ebe m nwere ike ịgbanwe dọla ebe o nwere m ga-akpọ iji kpọpụtara gị imere nke ọma ego ole bụkwa otu dọla ụbọchị gara aga ka gbanwere nwere ego ihe ọzọ na ha narị ahụ 150 150 echi m na 170 mba ọnụ ụlọ akụ ka a na-eme ka ha ndị anọsi ebe a ha ji agbanwe ya 150 nsogbu adịghị ọkpọ onye ahụ ka emewe ozugbo oke mgbe onye a oke ebe nọ Chineke mụ ha nwekwa m Chukwu ejide gị taa ke ime m onye ka ịma nwa onye bụ oke ọmụ ahụ Vera nwa agbọghọ anyị kpọba n'ụlọ n'ikwe ha eji okpu nna me ya arị elu eke ime m lee Doctor, ka anyị jee n'ọfịs m ka anyị dozie okwu a biko na Chukwu akpọwa ọkụta ụmụazị na-asị ekeres na onweghị omere adị onweghị hụrụ ome ozi ịbọ gị ụmụazị na-amị ka awọ Chineke Amam si ma ego choke agụ makwa dị ma ego so gị agụ Chineke ma ha ka latin na na akpakpa mbụ ekwefuru otu a ka o si gaa oke na ka m jụọ gị ọ bụ ego ole ka ọ chọrọ ịgbanwe
ego na agbanwe oh $200 $200 kana agbanwe ego la ego ya bụ bawala that is not the problem. Come for ya. Get your friend. Oh, we get one. No, you get one. Make a gonna get. Gig back in. Gig back in. From the banana. Hey, bye bye. Gig join a ball. Barman. Come here, karam. Here, put in Jimana Babu Shapali. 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 Ina kuna Shapali. No, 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 no. Ima Shapali ako. Shapali. Yawa. Okay, aku mau funga. Aku mau funga. Mama tak to me. Papa tak to me. Papa talking to me. Everybody is thinking my son. Papa just thinking my son. Mama is thinking my son. Pleasure Hotel could never know. Ọ dịkwa m ego. Ka nwata nwaanyị a ga-esi na-achụ ego nwụcha. Nwanne m nwaanyị. Kekwana ihe mere ji ebuzi otu a. Ịma ihe ọ gabigara na ndụ. Ogbodi na o nwere ihe ọ gabigara na ndụ. O nwere ihe pụtara n'ụwa na-enwe akụkọ ụwa. Ụlọ nwa m n'ebe nwere m akụkọ ụwa. Igwe m ike imere ihe ahụ. Ọzi bịa buru ọrịa obirinaja ọcha ya ka mma. Biko, ndụ m ka dị ogologo. Ihe m kwụbi ụwa enwetabeghị m ya. Ama m na ị chọrọ ime PhD gị. Mbụkwanụ. Ka obere ihe. Ọ bụ nke ahụ. Mgbe oge ya ruru ị ga-emere ya. Ọ dịka onye nna. Onye ahụrụ Brussels. Chere mee ebe a ka m gaa kelee onye ahụ hụrụ na otego m hụrụ ya. Onye dịkwa nke ahụ. Enyere nwe gị nsogbu. Mbịa m ga-agwa gị na ịma ihe nwere ike ime. Just chere m na-abịa. Bros. No. Hey. Bros. How did it happen? Ana m otu hapụrụ m ego gị a na-abata nnọọ ị na-eri ego gị taa naanị gị ọ dịghịkwa mma ọwụkwana ya ọ biznes na-akpọ m na-agagharị ebe niile mana ọwụkwa na ịchọ m emekwa ị ga na-abatara gị kasị abatara m ya kekwanye ha anyị na-eche enwere m gaịs ndị nọ na-achọ ụmụaka mara mmadụ ka gị adị m njikere oge ọbụla ị chọrọ ya adị m njikere oge ọbụla ị chọrọ ya biko si m ụzọ enwere adreesị mmenya gị ugbu a nye gị gaa ebe a mma kpọchie man ngwa ya na onye dị ụta na-abịa mana enwere ihe ị ga-eme ego ọbụla e nyere gị nwere 20%. Bros ka ahụ wuru nsogbu ọ hụara na a ga-akwụta ụgwọ ndị a na-akwụ ụgwọ ha na-akwụ ụgwọ na dollars. Chineke spọtụ na dollars ndị a na-akwụ ụgwọ na dollars. iwe na ihe m na-eche ime ihe mere gaa ebe ahụ gba ị gaghara ebe a ndụ gị agbanwe. Bros na nka na ọ na-eche biko nye m foonu gị ka tiri gị nọmba tiri m adreesị ahụ na foonu m na-emechi n'ọrụ ebe ahụ ka m ga na m na-emechipụ n'ọrụ na amaghị ebe ahụ ngwa ihe mere nsogbu adị eme inye m etinyego m nọmba ka m pụọ ma maneja anyị ọfụma ebe ahụ na kwesịrị ịnọ ndewo bros dollars Konyo, bata. Manager, achọkwara m ifugo. Ọkama kena foto. Konyo. Onye na-eme unu akazikwa mmanya m na shop these days ahụ na-eme. That's can make it mara. Ọ na nwata ihe na kọmputa. Ihe na-ekwu na nwanne nya njiri buru mmanya na stọk ka m ruru ebe a fụ bọtụ ha nọchara aṅụ n'ime kreti chọrọ iburu na mmanya nwere ya. So, ihe na-akpọ na-awụ n'ije na stọk iburu mmanya ịfụgasị bọtụ mmanya ṅụrụla aṅụ na kreti kwesịrị ịjụ eju.
ụmụ agbọghọ ofu onye n'ime ha na-eme ya a sị gị kwuo n'uche obi nke ihe egwu ka ihe ya si anyị isikonkwuo n'ime ala obi m na-eche nke m mmasị ka ịkpụta kii ọzọ so naanị nke ejide ọ ga-efe m ma simple Stanley oge ụfọdụ na-eme ka onye na-ejiri arụ mma jụrụ gị ihe wuche obi gị gị gwa m ịgwazie m sị gị kwukwuo n'obi gị ị ga-eje kpọta ebe unu ka ọ bịa kwuo ọgwa gị kwuzie n'uche obi gị so gbadoro ihe ikwukwe n'eziokwu mmemme ya ma tupu m mee ki ahụ ma chọpụta onye na-eme ha keki isi chọpụtara ma o jide n'ime ya ime ka ndị ahụ biri nwa ha ọya nwoke na nwaanyị ka okay, try ma in case you do your mouth is aware. Ask and Joe. Well, you know na awacha buku to mawa nke nwoke o doctor. In fact, come on. Okay. Jidenka, Tomo Jidenka. Mbana mala kutu. Kifo. Ini 500 ni mego ego lile no I won't manga alaji ni gini mu so 500 naira. Okay. Okay, Jidenka bikonu. You know that business here. Hey, Jidenka mo gachas. Ina basu ni we go on the business. We na to ashe we na say no obogo about the business. Onwa no nwem burugo nwem garona me no genu na onu ndi bon maya wo ki go no weki ni me weki ni me we go wa we make business mo akwa do business kwan abo madu ewe gine na zo post gi no ro do go nkwe bia inya choro mi tinye na nya ope kala mpeni ati tuko na e dino ka Africa won ta ke Ghana na ati nothing o no yi ni na mo ko ma so I Ghana Van Vika you know Ghana na ati film hey you know what I get so maka mama ka tan ma de ma from ka wan bi minimum ina chi yo do bere Leisure hotel, you never know. Leisure hotel, you never know. Leisure hotel, you never know. Anyị ga-aga na Pleasure Hotel, ebe ị ga-enweta onwe gị, ebe anyị ga-aracha aka, ebe anyị na-amịcha aka. Ijikwa ego. Aga m eburu gị point and kill kpọrọ gị okoroko ụgba na abacha akwọrọ akwọ isiokwu bụ ijikwa ego nwanyị ijikwa ego Leisure hotel bụ n'ebe anọ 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 Ihe mere fon ya na ekwentị ya na-agakwanụ mana ọ daghị aza manager asịkwa m kwuo n'obi m
si mpoluchi ala n'obi m aka m sika ịkpọ ndị uwe ojii o tata chikadị ngwa m ike ịbụ nwanne ya mechie ọnụ ị bụghị nwanne m nwaanyị na enwere nwanne nwaanyị ọbụla kọm bịa ka eme ihe a ihe ọgịnị biko ọgịnị gaa nye ihe a biko Chukwumekwu ebere ka ihe ọjọọ emekwa na nwa ahụ. O mee ya nke a gbasara ya ọ kara ịgwa na ya ebe ọ gawara A ga-eji na-eche ụta. Ọ dịrị ọkwa mma ọkwa nwaanyị ka ọ bụkwa. maka si ara gbakwala gị o poeti gosi na-ajụ m nọ na-ajụ m ka oche esegburu ife ụmụ nwaanyị na-egburu adị m ka onye tọrọ ka onye na-egbu isi ama m onye na gị ọga m si nye gị fonu a gị were m ịkọrọ mana ọ gwara m ihe niile ị ga-ekwu ọ sị m nye gị ya mana m ga-akpọfụ gị ebe a ugbu a si na ga-akpọpụ m Chukwu gozie gị Chukwu ga-agozi gị enyi afọ a Pius iwu onye ara achụnago m ya sinsi na enyego m ya ọsọ onye dị ya onye akụpụkwa n'ụzọ a ọgịnị udu ọgịnị Pleasure Hotel bụ n'ebe a nọ. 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 Anyị ga-aga na Pleasure Hotel ebe ị ga-enweta onwe gị, ebe anyị ga-aracha aka, ebe anyị na-amịcha aka. Ijikwa ego nwanne m, ijikwa ego. aga m ewuru gị point and kill kpọrọ gị okporoko ụgba na abacha agwọrọ agwọ isiokwu bụ ijikwa ego nwaanyị ijikwa ego Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. aga m eburu gị isi elu bunyekwuo gị ngwongwo nkwụ ọcha na mmanya ngwọ dịkwa ya isiokwu bụ ijikwa ego ijikwa ego Pleasure Hotel bụ n'ebe a Onye ọbụla na-achọ akara aka ya, onye ọbụla na-achọ nkọ ga-etinye n'akpa, ọsọkwa onye nwe ọrụ ya gbara aka. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel bụ ebe ejedebe. amakpa na uche onye nye akpa asụ nri onye ọbụla na-azọkwa n'onwe ya eburu gbatuo